ole mgbaji ewetarụ no Igirigi ihe anyị kwadoro ọ dị mma Igirigi ụmụ Igbo ole mgbaji ewetarụ no Igirigi ihe anyị kwadoro ọ dị o jirila ọkara wee gafee elekere 10 nke ụtụtụ n'ụbọchị taa bụ mkpụrụ ụbọchị 3 n'ọnwa 2 n'afọ a bụ 2024. onye unu na-anụ olu ya n'akụkụ ụwa n'ụbọchị taa bụ Maazị Okechukwu Iweala Reggae Messiah nwa ndị Ụmụndụgba. Ngwa gere na isiokwu anyị. ụmụ nwanyị bi na mpaghara ọwụwa anyanwụ nke Dublin ezigala Reggae Messiah ozi sio na ha achọghịkwa ịhụ ụgbọala ya ka ọ gafere ebe